I'm come to see me no here about later. Oh, Chief Odumo. Naramaka. Asrim Kabga, I can eat you. In all I the mother where who I can get your child. Way home in I can see Cambia, one of Kaima Pano, what so correct. I want I want to go behind. I'm buzzing so. I can't take a some of them. One new killing is possibility. After being in the market, tomato. There in the Napa, non Nari, and Honda, me a snow. Upon me, upon that, upon one bagaba, upon one barabara. A snow and Obusi, don't worry. I come out, Jack. I come out, Jack. If a man over now, Kataya America, come over to work at catch a life for enemy. Namana bada bogaraga, Niji Yahi and Nam Gaffer. What do you hear me? Nam Nama Mudo Chicha, Nokata, Urakia, Buwan Yoke. Chineke Kene. Chineke Ekene. Emanande Modern say, was blown over Sociala Celia, Snow Pie Buwan Yoke. Oh, you had us even. Kwa moon, nature moon. Ah, Nagi was born mad because Caraf Mad Cagachonia Bruna, Nany Madden Subono. Okay, now. Oh, I'll probably manage to be ever. Yen be be gun bokuno quadre, on where be head for each and a mate in Charlie Donawega. I get out what watch out. Gini kicho ka agwa hey awa kita we onu gina agwa nne na kwa biko bia ka ya odola ta nne biko me tiawo hey bia ka na kwa na choro ido e na no hey
Ogabu no bunen na bunai. Mbam. Nena ma mewle feduta. Kezuni bunam. Makana manongwe oge wenlinde zigande bunam. Kunya ke adinifa. Kunya ke adinonam. Odemma. Ofumbochi. Ngama. Oya, Don! Sir, I'm not gonna show you. Come on, get out! Go on, sit down. Sit down for yourself. Sit down for yourself. Get out from this cell. Sit down for yourself. Come and sit down for yourself. I'm going to buy a room. Get out. Go to buy a room. Get out. Get out for yourself. Okay, come on. Come on, get out. Come on, get out. Come on, get out. Come on, get out. Out. Okay. Jesus, this guy, help me. Go. Jesus, I'm mad. This guy, help me. Get out. Come on. Come on, get out. Leave it alone. Come on, out. Come on, out of this house. Come on, get out. Come on, get out. Get out of this house. What are you doing? I said she get out. Shoot up, boy. Shoot up, boy, now. Shoot up, boy. Shoot up, boy. Shoot up, boy. Get out. Chike kwano kula kudi ifaniru. Nwanne nna m na-eso m. Ha nso mu wa bu CHIZOBA. Nya, ụmụ ewu ahụ mee gị ife a. Chere isi na ụmụ anụmanụ metụrụ aka ha na-esi n'alụ gị. Ndị a ya afọ ife. Njọ anyị agwa na a na-ata ntị anyị ata. Chere ime ihe emekịtachi. Anyị enye ha ya bụ aya. Anyị ekwu ya ekwu. Anyị afọ ife. Unu amaghị ihe m ga-emenwu. Unu amaghị ihe m ga-emenwu. Unu ude ama nchinata. Ma gwatụ na Mba, ankwara m aka. Ibia m nso m ga-eji aka ma mmawa gị ntị otu isi adọrọ gị mma. Kife mezin. Nugudu iru m. Ị na-afụ iru m? Ị na-afụ iru m? Ụmụ nwanne nna m kọọ m ihe. Nọ n'ụlọ ọgwụ. Otu izu ụka ị bịara bịa hụ m. Ị kpọrọ n'ekwentị. Ị chọrọ m n'ụlọ. Onwere ụdị ka isi wee. Ankwara m aka. Imetụ aka nna m gị ntị. Ihu ọ metụ aka mmawa gị ntị. Ọkwa mma ka ị na-agwa ndị.
fele me tuna fufa. I can tell you both I follow them. My work to the both to travel to some kind of travel around the both I follow them. I'm a work. Na no to 7 no wala bu fufa. You so bad lo. People bu no na to chide be no na fufa. Ama me ba ye wetefa. Wa kapu. Kapu. Ibe gone ke menala. Ibe ke menala. Me fi mene. Disi ko ngam brika. Brika kay ba tu ko. Kay ba tu tele ma ga ba kanu. Ibe ndem madu no. Ha bu te ba jo ajuju. Mam lo tara. Ibe ba ya. Kay ba tu ko ai be. E tum na ga ba tu madu no. Kay jo aju. Ba. Brika. Amala chazo. Biko. Hodre mayana. Nda brunna ya. Chokugwa ya. Ha chokiwe pondo ya. Biko. Ayamala. Kai bazugudi. Ibe ndi mayana ga afu ya. Oe ba. I want to tell him, come on, my one and when you do my do I say, can you go them back? I took the bag at the side. I beg I go over this time. Down, Oboto wasidi Chimo oboto wasadi o Nwane iwe yonyege ikuru yolo ya Chukubiko Watose nye maka Owabo abudi munonye Emerim kini yeche bumara Chukubini kwe yakamodacha Biase biakukonu mobiu
nsogbu dị ezigbote nsogbu dị nsogbu kwa mgbe ọnwụ na nsogbu dị Chineke m kemgbe abalị 3 ụmụ nwanne nna m na-efu efu ọzọkwa ihe na-ewe m iwe bụ na aka onye ọbụla na-arụ ebe nna m nke ajọka biko ka ihe nna gị na-eme maka ya biko o nwere ihe ọzọ na-abụrụ na a na-achọ ha mana kemgbe a chọrọ ha afụbe ha ị chọrọ ka ụmụnne nna isi efa je nata n'usogbe mpaya ọgụ maka akụnụba nnafa ị chọrọ ife dị otu a mba ọ bụrụ ihe nchọ ọ bụrụkwana ihe nna akọwa ka efe ị na-akọ ị chọọ ka a nata ka gị nna ya aghọta m gị kwuo ihe mmadụ ga-aghọta na-ekwu ihe mama achọrọ m ka ha bata achọrọ m ebe ọbụla ha nọ ka ha nwụọ ma nwụọ pịị ha nwụọ nwa ike achọrọ m ka ha bata cha maka ike bụ na mmadụ ji azọ ihe ọbụla adịrọ m ụdịrọ m cha mgbe ọnwụ na ofu Chizoba Ijoka njide ha mma gbaji ha egbu Chizoba Ijoka obi tara gị mmiri Chizoba Chineke Chizoba obi tara gị mmiri Ọkọlụ ndị agbụrụ di m na-achọ ụmụ nke bụ na mkpụrụ ụbọchị ịtọ afọ ụmụ mmadụ eji mgbakọpụtakwa ndị uwe ojii a na-achọ ụmụ mgbasokwu wee chechọ o nwere ebe na-abafọrọ n'obodo a amama egwuregwu amama atụmụlatụmụọdụnyemgbebefanọ ọkwa ndị agbụrụ di m na-achọ igbo na-achọ igbo chukwu ama egwu n'aka o nwere ife ya eme ụlọ gị enugbo ịma ife mmemme mma akpọ agụdo nwa mmadụ ya na ndị enyi nne nna fa niile na mụnwa na onwe m anyị ga-eso waba n'obodo baa n'ebe niile dị iche iche anyị afụrịrị onweghị ihe na ya ha afọ ọ gịnị na-emede unu bụkwa ive enwe jeje kpesarie ndị uwe ojii ka unu kpesachelue gịnị ka nkaba mee ka ife a eme na dị ọkwa nyocha ka ha faka nyocha ibe ahụ bụ nnọọ ele ha shi akpa agwa ọ ya enyochakete wee ruo mgbe ebighị ebi ụgbọ nna ka ibe anyị emekwere n'iwe oke ede uche yakwana ife si mbe ife agbụgboju m anya ebe mebiri ebido ọ sị na mmenyere fakịta bụ na abụ m ajọ mmadụ mana ọnwelọ mana akwụkwọ nsọ si na-enyere onye ọbanye n'efu aka nwanne gị ọbanye n'efu aka nwana isi bi ebe ahụ mmadụ nwere aka iji n'ụlọ mana nwanne nwoke ngwakwa unu ebe ife ọnwakwa nke anyị ọnwakwa ka ọla anyị atụgbori chakwa n'anya ife anyị ọbi na ya soso ofu mpio ofu ebe ka anyị na-alalụ mpio ọgwụgwọ ofu ebe ka anyị na-alalụ ọkwa na nye esi anyị mana eji jos soro anyị n'ụlọ na nabata ọ na okooko mgbọ nna afụla onye akọrọ onye anyị kọkwara onwere ihe okwu ngwakwa unu nwoke ife ọzọ anyị na-eme na-abụrụ mmiri ka anyị na-eme anyị na-ebugharị mmiri n'isi na lakasala nke a na-akpọ lakasala mmiri na lakasala ka anyị bụ na-akwụ ya n'obodo okirikiri o mego eri mgbe anyị bidoro ya ọ bụrụ na m ga-eso anyị na-elekwa ya ọ na-amalụ
Una anabatakwa ya. Chelu, ịma na enwe m anya nka. Chekwala ka m were anya nka m nwa wee na-egbuo wee mma. Bayele izu ayoshi. Negolo nka. Sina fa izu ayoshi. Ayo chechego m ire. Ayo chechego m baba yele izu ayoshi. Edi shop. Onwolo. Abia kwa nazu ego. Chima na oke onwolo. Amuru go di ga azu ego nkunu. Chima na oke onwolo. Okay. Aga na. Ai me pa ya ka zi pa ai mana. Ko me ju ga. Ai go me pa. Ai ba na. كيف البرابا؟ ها؟ كيف الامي؟ Interlude. Ugonu di nwanne nwoke. Nke ejiro ya afọ ọ bụkwa ụmụ nwoke na-abụ mmụkwa ka igbukwana. Onye? Ụmụ nke? Kebo kweno? Kebo fano? Odumodu. Tata melia mbosi nke ebu ahụ. Ụmụ m si n'ụlọ a wee pụọ aka m afụrụ ofe anya. Gịnị na-eme ka onye na-achụgharị ezinụlọ nwanne m nwoke? Ebezra, ka nwa mgbochi mma achọpụta ebe fanọ. Mma ama ibe na-eme ife, mma ama onye na-enye anyị nsogbu a. Ebezra, ka ndị okere ka ndị gaba. Ọnwụkwa nke ihe emekwa n'obi yere anwụ ndị nke Chineke yere anwụ bụ ịfọrọ ụmụazụ ezigbo mpụtasị ife ọcha ma ụmụ mma ndị enyi ha anyị niile ya aba n'obodo chụọ ha ebe ọ bụla ha nọ site n'ike nke Chineke anyị akpọ ha wee bata tata ihe eji anya gị n'afọ ife ọbụla m na-emelụ gị n'ọnọdụ m na-emelụ gị n'ọjọ maka na ama m ọ bụrụ ihe emelụ ya my family, Madonna, ugbu a anyị achọta ebe ọ na ha nọ. Onye ihe m kwuru, nna wetu obi gị. Gị nwa si n'ụzọ a, gawa n'ụzọ nkwọ, ụzọ nkwọ, ebe okirikiri ụzọ nkwọ anwa, chọọnụ ha ebe niile na be ndị enyi ha. Ebe niile ha nwere enyi,
jenu jụọ ha ese unu agbakwana aka wee chiata unu na-abụ gịnwa si n'ụzọ nke a chebenu n'ebe ha na-adị agbawa bọọlụ unu ruo ebe a chụwanụ ha ebe niile jụkwa na ajụjụ jụọ ndị enyi ha unu ihe m kwuru ngwa jibe na ọsịsọ Nne na nwa m, kedu ka nne gị mee tata? Mama bụ ụzọ onye ọ bụ m. Ahụ na-agbakazizi ewezie mmadụ na-ebutie obere ihe ọ na-abụ ala agbakasịrị abụọ. Ezi enyi m eji n'ọnwụ jiri n'ọnwa ya nwaanyị na-anakpu ke ụdị ihe dị ihe nka ịsịrị ọ dịgokwa nyewe nwaanyị a ndụmọdụ ọkwanụ sọ Chineke nọ n'eluigwe bụ onye ji aka aka sizie nwaanyị obi maka otego nkwube otego nyọbara jirikwana ihe a nwayọọ ka ihe a hapụ ibutere gị ọbara mgbali elu maka ihe awa ọbara mgbali elu amakwana ka ọ ya esi wee dị n'egwu dị bịa ọkanirikwe nke bụ nri ebezina akwa o kịta bụ mgbe ị ga-eji na-ebesa akwa ọkịmana ọsọ gụwa ka mma gị nwezi kịta ikwesị azụ mgbe ọbụla gụwa ga na-eme obi aṅụrị ọsọ gụwa ga na-eme obi aṅụrị kịta ikwesị mgbe ọbụla gị na-anọrọ na-akọrị ụmụ akụkọ maka ọdịnihu gị na-akọrị akụkọ ihe ọbụla ga na-eme obi aṅụrị
Ko hari ni eme like that. Ko hari na abakasi ahụ. N'ife nkwu, ọbụrụ akwa, ọbụrụ ife akwa o. Mụ ya akwa ya. Nne m, Adawo. Ọkwa n'ụsọ Chukwu ya aka si nne gị obi. Otego ngwa wa ka ọkpọkọrọta onwe ya ọnụ. Ka ọrụ obi hapụ ịdakwasị ya. Ọ ya ọkwa ọbara mgbali na makwa m ka ọ ya adị. Hai. Mama. Erimbe mamu. Mama pozona. Mama bomisigo. Ozugbo Enugu. Ebezi na fichasị anya gị. Gwa ya na mma abịa n'oge mgbede ka mfe. Ka mmalụ ka o mee. O nne m ebezi na. Enugu. Hai. Ụgbakọ ụwa ha.
Mama. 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 Makudo. Mom na nwa nwa. Ogene. Mom na nwa nwa. Magi na nwa nwa. Okwe na nwa. Magi. Maka ni be maru ewu a. Gene me kwanya chelu. Akudo. Fatoro mi ihe siri n'ọkụ. Oh, yere kwa n'ọkụ. Oh, ne mana na abịa kwa mmanya nga abịa. Nena. Kunia kaitru kijabo n'ọgwụ. Kunia kaitru kijabo n'ọgwụ nwanyị ọma. Ka efe mere ya nọ. Isi na ori ọnwụrụ ọgwụ. Nna. Hey! Chelụkwa. How? Nne m, jewe n'ụtụtụ jie. Jewe n'ụtụtụ jie. Hey! Onye nwa na-akpadu m. Nne gị. Iwo obutu wasidi. Chimo obutu wasiadio. Nwage iwe onye ga-ekwuru ya ọnụ ya. Chukwu biko gbatosi enyemaka. Iwo obutu wasidi. Chimo obutu wasiadio. Nwage iwe onye ga-ekwuru ya ọnụ ya. Chukwu biko gbatosi enyemaka. Ụwa bụ ọbụdị mụ n'onye. Emere m gịnị ihe eji ebu m agha. Chukwu bi n'igwe ya ka m dị ọcha. Bịazie bịa akụkụ ọnụ m obi. Ewo obutu wasi.
Chimo obutu wasi adio Nwage iwe onye ga-ekwuru ya ọnụ ya Chukwu biko gbatosi enyemaka Ewo obutu wasi di Chimo obutu wasi adio Nwage iwe onye ga-ekwuru ya ọnụ ya Chukwu biko gbatosi enyemaka ụwa bụ ọbụdị mụ n'onye emere m gịnị ihe eji ebu m agha Chukwu bi n'igwe ya ka m dị ọcha bịazie bịa akụkụ ọnụ n'obi Udo ọ dịkwa nke ị na-akwụgharị ebe a eri ime daalụ m ọ gịnị ma afọ m bụ okwukwe ma abịara m ka inyetụrụ m aka biko ke m abalị ole ma ole enwebeghị ihe ọla bara m n'afọ ezigbo agụrụ na-agụ m nkịta biko oke ihe mmadụ na-ada afụ n'ụwa otu ị dị nnọọ nwa ikorobịa dị ka gị ka ị na-ayọ ndị ị ga-eri aka anwụrụ gị anwụ ka ụkwụ ọnwụrụ gị ịma nga chọba ọrụ ị ga-arụ wee na-enweta ego ị ga-eji wee ri nri ọ bụrụ na aka nwụrụ ma ọ bụ ụkwụ nwụrụ ọkwa nna ana m aga ịchọdị m na-enweta ọrụ kama na ana m agakwa mana ana m enweta agala m ebe dị iche iche ka ndị ma ga-enweta ọrụ ma ebe ọkada ma ya ụgbọala ma ebe a na-arụ ọrụ ụlọ ndị a ka m so ndị a na-ebu aja nwee ka na-akpọ m si ka m bịa lere m ga-ehepụrụ m biko chụtụrụ m ebere chụtụrụ m ka anyị aghọtara m ihe ebe ka ị bụkwa ma abụ m onye abọ abọ nke dị n'ụdị dị n'okwu gọọmenti oke ama m ebe ama m obodo ahụ nyekwanụ gị ọrụ ebe a ị ga-arụ nwukwa aga m ịrụ biko m ga-ekele gị ọfụma ọ bụ m ọrụ ebe a ọkwa ịma ebe a na-aṅụ mmanya na-ada ụda a na-akpọ treasure based joints ọ ya nwa bụ ebe ọmụnwa nwe begodi bịa ka nye gị ndị ma biko o nwere ofu ahịa ọzọ m chọrọ ịyọ gị biko mba kunye biko o nwekwa ife ọzọ m chọrọ ka ị mere m enwere nwanne nwoke nke m tọtara ọ na-ere mmiri na-agbagharị n'ụzọ na-ere mmiri biko m sị ka nri ọnụ gị ma ị ga-ekwe ka mkpọta ebe a ka mmiri asọ ebe a na-ere n'ahịa amakwa m na ndị mmadụ na-abịa elere egwuregwu na ihe onyonyo a ama m ebe ị na-aga ama m ihe ị chọrọ bịagodi ga-ama ihe anyị ga-eme bịa daalụ
mba ha na-ebesa akwa. Hey! Nne na nwa m. Abakata gwa ya mba o. Kedu ife ọ? Ị chọrọ igbu onwe gị? Nne na-akụ udo ebe a. O nwere enwe m di. Ọ na-adị m anwụrụ anwụ ka mụ ya. Kedu ihe gị na nne gị na-eme di ha? Ọ dị ka gasị n'ọnụ bụ ndị izi. Nnụ nna nọọsụ n'obodo a. Nenegodi ihe ime onwe gị. Ozugbo nne m ozugbo jide obi gị. Ọnọdụ anyị ha adịgide nwa mgbe nta ihe niile ya agbanwesi. Enugo Akudo kpọrọ ya akịkpọ bi ụlọ ka ije nye ihe. Ihe bara n'anya adị m afụzi ụzọ onye ọpụta anyị abụrụkwa na ide ero ka ị ga-esi wee buru ego mgbe gbanahụ emetụrụ ife dị ofe nke izizi anaghị ebu ego achọkwa m ịfụ ụdị ihe a m fụrụ ebe a ọzọ eweliwe mbosi ọbụla m ga-afụ ụdị ha na esiokwu m fụ ụdị ihe ọzọ na Madam China, you know you can stone. Bobo and you Although the qua. Without them, let him there. I'm not the man I see. We tell women is on time, we tell Madam China, I used to work at home. Hello from nowhere, oh, we've been questioning from the Baba. I'm so wild. If I never will number the end, Madame, all in my to make food of it. Missing out Nicola, no more Nicolas and nobody. One for Hanya. Get it. I from her. I from my neighbor and Lemania. And I will see my neighbor nation demand. What can I lose about? Chineke me. Nke a man name. O man name. No kwesi. Okay. Anu go mi yego. Yego ne kan ti ozo ni. Agwa na madro bi nno. Ma bo achi dawo. So gwa de lo. Ma bo achi dawo. Ngwa no ko di o. Okay. Kedu ha akpa ego ni sem? Mana me gbago zo onwe ga. Afuru me ga ma nta. Ike ma gi wa. Onwe ga bo. Onye chọrọ ikwu eziokwu. A na-atụ asị ọ bụrụ n'Igbo bụ ezu ego. Ọ bụrụ n'Igbo bụ ezu ego.
Madam Chana. Is it not know whether you went to Mazia? Yeah, no one being when they will act how we did and know what to work on our. So, is he a little cabinet? Problem man, Emerim kini yeche bumaga Chukubini kwe yakamojacha Biase biako kwanu lobiu Otuto ọma. Nke dị ka o si dị ata. Ọ na-ebilitekwala. Bịa na ka o si adị gị, ị na-adịkwa mma. Ebe a na-afụ gụfụ. Mba, na-afụzi m. Obi gị kwanụ, ọ ka na-egbu gị mgbe ahụ? Obere. Ị ma na ị ga-eku nwu m ọfụma? Na-eku m. Ngwa nsogbu adịghị. Iligo lita? Eligo m. Nwa nwoke mere m, ọ bụ na mmeche ka m zite otu onye na-elekọta ndị ala adịrọ ka a wetara ọgwụ ya ka ọ nwụọ.
Jibe Igbo. Ama m na arụ ga-adị ya mma. Nwobele oge bọs na-alụ niile ada asụsụ ofu na nsogbu adịrọ. Nwobele oge ọ ga-akpọpụta ya. Ọ bụrụ ihe dị ka echi, anyị na-eche ya mụ na Uche ụgwa n'ime ọrụ ma kpọpụta echi ọpụta. Jibe Igbo, ịgbagozi ụgbọ ife ife mere. Chineke, ya bụ ka nwee ndị obi tara mmiri ilu otu a. Nwanne nna gị katara obi gbuo nna gị nọkwa n'ime ya tinye niile ndị ogbu mmadụ ka ha gbuo gị gbuo nwanne gị nwoke. Chukwu ekwekwana n'ime ụdị ka ọnọdụ anyị n'ugbu a n'ụwa anyị nọ ugbu a onye ọbụla ụwa amamife anyị nọ ka mmadụ ga-akata obi na-eme ụdị ha. Dịka m si na-ekwu okwu ebe a m na-agbara ka nne ma ga-eweta ego ka m ji kwụọ ụgwọ ụlọ ọgwụ ebe a. Onye nke a obi tara nwoke nke mmiri ime otu o si wee dị ya unu agwakwala ndị na-ekpochite mmadụ ọnụ n'ụlọ ikpe nakwara kedu nna ndị uwe ojii kedu ụnụ na ha na-aga nyocha ebe ọ bụ n'oge otu a ya nsogbu adịghị m ga-akwụchitere nwanne gị nwoke ụgwọ eji gwọọ ya agbagharịla maka ya. Dibịa oyibo Chukwu gọzie gị nke oburu ibu daalụ. Mana ya echegbuna onwe gị akwụkwọ nsọ mere ka anyị mata na inyere onye agbata obi gị aka ka o siri dị gị. Ọ bụrụ gị nwa bụ ihe nọ na ụdị ọnọdụ mgbe ị ga-ahapụ m iji ọkụmakwa gbaga n'ebe a na-anabata ndị ọbịa si n'otu onye nlekọta ndị ala ya wetara m akwụkwọ echi ede mmadụ onye chọrọ etu ọbụla o si dị dịka izu ahụ mụ na gị gbara ọtụtụ alụ aha gị kacha ọ dị mgbe otu ahụ ka gị ga-aka mma ịghọta ebe ọ bụrụ na-agwago ndị uwe ojii ma gbasara ya ka ọ hapụ ịpụta wepụta ebe ọbụla nọ n'ime ụlọ ihe ọbụla ụchọ na-enye m ihe a bụ otu ekwentị m nwere ihe ọbụla ụchọ kpọọ nụ n'ekwentị werekwe na ekwentị akpọkwa onye ụnụ magazin nwere ike na-akpọ mụ na-akpọkwara ndị mmadụ niile ka ha hapụ ndị ajọ mmadụ anyị hapụ ịchọpụta ebe ụnụ nọ. Mbọsị ọbụla ihe ọbụla mberede dapụtara ebe a ma ọ bụrụ na ụ chọrọ ka egotere unu ihe si na kpọọ m n'ekwentị ọ bụla nke m agaghị na-akpọ onye nwaanyị a ka m chọrọ ịnụ na n'ihe nkwu a ga-egotere ya ụlọ na ọnụ ebe a unu na-agwakwana nwa pụọ n'ama maka ha ga na-achọgharị unu. N'otu aka ahụ nyegoro m otu nkeji ka m bịa o nwere ihe ọzọ. Ịgbatu n'egbe na mbụ nwebere onye ọrụ gbatụrụ egbe na mbụ ngwa nsogbu adịghị ịgba ifuru ugbu a ndị uwe ojii enyego m akwụkwọ ikike ibu egbe ji onye echekwa onwe mana etu ọbụla o si adị m ga-agba mbọ ka ikike anyị nyere ka ọ na-echekwa ebe anyị ncha niile ka unu ncha niile sokwa n'etiti ya mana unu ejikwa n'egbe apụọ ejikwa ya gwuo nye nji bute egbe a
ọ na-adịbu n'ime mkpụrụ ebe m na-alalụ mana site taa ịgba aga na-adịzi n'azụ oche nke ọ ga-eji bụ mbọsọ ọ bụla were anya ụnụ fụọ onye ọbụla n'ime ndị ahụ na-achọ ụnụ na agbata obi a gbajie n'okwu agbakwana egbe n'obi maọbụ n'isi gbajie n'okwu hapụ ya ka ọ dị ebe a kpọọ m n'ekwentị ka m bata ịra ihe m na-ekwu maka ha na-achọgharịkwa ụlọ otu anyị na-ekwu ugbu a otu anyị na-ebe ekwu ka ha nọkwa na-eme ọgbakọ nke ha ka ha ga-esi wee chọta ụlọ ha ga-esigide imi na amala ebe ụlọ na otu na-ekwu n'otu aka ahụ bịa gosi gị nzikọzi ike si eme atụ m ụjọ o nwere mgbọ dị n'ịgba agwa ewepụtachara m ya mgbọ nkụzi chezie gị ya ụtụtụ echi etinyezi mgbọ pụzi ya na n'ogige adị ndị na-agbago ebe a ụgbọala na-adị ka ngosi nke si agbalụ mana ugbu a fụrụ ha nke a bụ imepe ebe a na-adọnye mgbọ idonyeche mgbọ onye chọrọ ịpịa aka ebe a kpochie ị na-aghọta ọ kpochie ịpịa aka ebe a ọ kpochie kpatakpata ịkpa aka ịpịa aka ebe a ọ kpochie kpatakpata ịkpa ya aka marụzi ọrụ mana mgbe ọbụla ị chọrọ iji ya wee rụọ ọrụ ịpịa aka ebe a okpukpe ịghọta na ụta na-ekwu ngwa na ihe a gosiri isi ị chọrọ itinye mgbe
Asem gị mechie ọnụ anụ ọfịa. Mụ aka bịara ime ihe ndị otu zuru ebe a bi. Ịbata na be m bịa mee ihe ndị otu zuru ọkwa ya. Okwukwe. Uregba. Utegba. Kedu onye nzibata gị be m? Onye sinyere gị? Mụfọ mmadụ gị. Onye ka ewu? Jẹ́ kí ẹ̀wọ̀n ọjà. Wọ́n kẹ́ ń gbálì ọyá ìsìn. Gbálì ìsìn. Kùbókù. Mẹ́gbẹ́ sẹ́kù. Jẹ́ ọ̀gbọ́n. Kùbí ó sẹ́kù. Simple. Ika neba. Nsi iji na nke small je buta afia ka mmadụ gba afia ka nọ leba. Na bro obi adọrọ m mma. Obi adọrọ m mma. Ị retiri m ego. Obi adọrọ m mma. Afis na gas. Ego ife ị na-akọ. Isi je buta afia ka mmadụ nọ la ọfụma. Ị na-asị m n'obi adọ gị mma. Odogwu ka ego si ada. Bro, kau apa ya? Oh, tak klaim nak gua lagi. Ini 5 juga. Ini nak kasih muka lo kita. Aku minta zoom. Ubiar terus mama caca. Ubiar terus mama. Jadi mana? Itu ni sih. Jadi mana guna? Ana choose story. Wapata. Kini bisi ife na emesi. Ị na ebe a na-asa n'obi adịrọ iwu. Iwe nlefu. N'otu n'ime anyị bụ onye gị na ya na-eme. Ife ọbụla bụ ife na-agba anyị kụọla anyị na anyị enwere gị ya. Na ebe a na-asa n'obi adịrọ mma. Gịnị bụ ife anyị ga-emere gị? Uwe okwu ka anyị mara. Nwanne nna m ụmụ ya ijide gị akụ na ụba kwesịrị ịbụ nke nna m kechie kee n'onwe ha tutu na obi adịrọzi m mma obi adịrọzi m mma chaa chaa n'ihe njọkịta achọrọ m ka gbufuo ha ncha niile ka ọ ghara ịnwụ n'oyi ga-akwụchi m ụzọ chaa chaa. Ka ife na-akọ ife a ị na-akọwa n'ịchọ ka anyị bupụ ezinụlọ nwanne nna anyị niile. Nwatakịrị a amakwa m ife ịchọ ama ife ịchọ bụ iji nweta egwu ụlọ gị mana ka m gwakwa anyị ọbara ndị anyị na-achọ iwu anyị n'isi ife na-enye anyị bụkwa ọlụ anyị mana anyị lụsịa ụlọ ya ma ụmụ ya ọ dịkwa gị n'isi Blast. Bo, na ọ bụla otu o si. Wapata. Aga m eme ya ife ọbụla oge egwu okwu a ịkpọ ha anya ha m ga-eme ya. CHIZOBA. Ife mebe ni ya bịa jeki gbali imebe ya afọ mgbe iji jide onwe gị ọfụma ebe afọ m anya efesisiazi ama anya kapụzi obi efe iwetara anyị bụ obere efe anyị emeelu gị akụzi chọrọ ngwabata ịnawa naba enyere m gị ego a maka na mma na gị na ụmụ ọrụ gị ga-arụta m ọrụ a. Biko gbaa mbọ ka gị na ndị otu gị fụ na unu memi na nwoke a. Achọrọ m ka abalị abụọ na-abịa ka m na-anụ na nwoke a nwụgo, ka m na-anụ akwa ọnwụ na bie ka ọ bụrụ na igbufugoro nwoke a. Achọrọ m
m ka nwoke a si ebe m nọ pụọ rụrụ m ọrụ a ka mmadụ gara ịmara na ịrụrụ m ọrụ chaa biko ị na-anụ ka m si agwa gị ya nwatakịrị asị gị n'ọjụ deleju gịnị ka na-akọzi m efe ọlụ ị na-agwa m abụla ọlụ izizi m na-eji na-abata na-egbu ma na-eri mụ na ndị otu m anyị alụ ọlụ alụsịa ya onwere ya ama ife melụnụ na nwaanyị onye na-onwe gị nsogbu adịrọ ka m jiri ụzọ kwete n'ihe ikwu mana biko achọrọ m ka ị rụọ ọrụ m ọrụ a ịrụcha ọrụ a amara m onye bụ ị mara onye mbụ onye ọbụla agabara onwe biko nke a bụla nsogbu mmemme ya ka isi kwuo mana ụmụ ofufe nchọta ngwa gị ọkala ego m dị gị n'aka ejikwa m ego m egwu ejikwa m ego m egwu mmenyekwana gị ego mmenye gị ịrụsi ha n'ọrụ a rụọ ọrụ m ya ka m si chọọ nye gị ego ị ga-ama nsị ego nọkọta ọbịa sị mere mụ na gị ị ga-ama nsị ka ọ dịkwa ka esi ịkpa ya jide ya nwayọọ ka ọ dịkwa ka esi ịkpa ya butuo ị ga-ama nsị nsogbu adịrọ biko ọkwa m na gị ebukọrịtago CHIZOBA. CHIZOBA. Oke m onye bụ CHIZOBA. Amanya. Ka onye bụ ya. Nwa nwanne nna unu. Kedu ihe ọ kwuru kwesịrị ime? Kubia. Ọ kwuru m na otu m ụgwọ. Si m gwa Nicholas. Ha mesezie. Onye gwa ya gosi m ụgwọ ya. We chọrọ sị ụmụ ya webatara na be m ịma na be m bụ ebe agụ onye ala egburu nna m chọkwa egwu anyị egburu nna m ike nweta m ekwentị ugbu a ọsọ ọgwụ abụrụ nna m diwa chọkwa igbu m ese dọkịta na-ekwu dọkịta Michael otu onye n'ime ndị ekperima ahụ agbatugo m ya na be m ọ chọrọ ụmụazị ahụ gbatuo ya n'abalị ọ nọ ebe a ugbu Hello. Onye ka ọ bụ mụ na ya? Ka ife m ga-emere ka ife chọrọ ka m mere gị. Enwere ife mere nwa gị nwaanyị CHIZOBA ụmụ ọrụ aka kpara ya taa site na mmechapụta nwa ọrụ na-enere n'okpukpe bụ nwanne gị nwoke bụ Nicholas asị n'aka ya. Police, biko ị gọtara free ife na-akọ ya. O dokwara ya anya mgbe ife na-akọ? Ya ma mee jisi na anyị chọrọ ka ị bịa na ngalaba anyị ugbu a ụmụ ajụjụ ole ma na anyị chọrọ ịjụ gị ka anyị jiri mara ihe anyị Ana m abịa. Ewo
obutu wasidi Chimo obutu wasiadio Wage iwe onye ga-ekwuru ya ọnụ ya Chukwu biko gbatosi enyemaka Iwo obutu wasidi Chimo obutu wasiadio